ama na m ịpị ọkụ na-agụakwa n'obere nwatakịrị a ụmụazị kịta ụmụazị kịta dị egwu dekwata ha ụka ka ọ gwa debe ha ka o jee ụka 8 ngwada ya agadi nwoke bi ebe a do amanọ 45 or 50 something years ago na obere nwere bụ 13 14 years ọ ma na ife wee pịa ọkụ o jikwa ya na njọ ekete kwubukwa na ike na ụdị ụmụazị a na-amụ kịta gụnụ ka ọ na-enyo ọ na-achọ agadi nwoke ka o were egwu na bluetooth mma na-eso n'elu ka ndị na-eso ya mara ebe ọ na-eje taa mma afọ isi ya foto awa ụka mma afọ isi ya na-enekwa anya ịkwa ka o si ehe ụbụkọ chapụrụ uhie dekwa ịchafụ ya ka o kere n'onu ya nwa ya emenikwa fim ndị a na-akpọ Snake in the Monkey Shadow ịkwa ka o si amị ka awa agụ awọrọ o jie na njọ obere nwa ahụ otu a ebonge gụwa ya agụwa nke ịda adọ ya ije bụ nwoke kpụrụ ya amụ na age ife ọ na ife ahụ nwa na-edere ịtarị o deliverance kara aka enekwa anya ọ katara aka na windo nwa onye kwuru okwu ngwa ka ọ bazie ebe a ajọ ife na ọnụ ụtọ ife ọ na-eme ọ dị ka ma na-eso ọmịa onye anya n'azụ ịma na foonu m a na-adị emebe ya nakọta omepie m ọmịa kere ụzọ osi ọmịkpuo na oje na iri ọrụ ihe erikwa ọrụ ata ịkawa ụmụazị ha nwoke ife ya eme ebe a taa eso ngo taa mma afọ isi kwata awa ụka taa njere ụka si bata n'oge narakwa oriri eri m arụ kristi ọ dị n'ime m mfu eziokwu m ekwu arụ kristi dị n'ime m mfu eziokwu m ekwu ebe ka o si ngwa n'anya bụ aka efia ngwa ne ọ na-akụ aka ọdọwuo biko ndị nne na na-akpachapụkwara na ụmụ na anya ekete ekwupụkwana na ike gbara m ife nyere nwa akọ na uche kwa ka o si aga anya ekwechapụla etokpo n'aka ekwe ka o si ehe ego ọmarịcha nwa ka gana ọpịa wakụ bifo nke eruo afọ 15 ịma na ịka bụrụzie mbize ọmịa ọ ka na-achọkwa ya foonu m a mere mkpọtụ onye anya n'azụ nne na nna biko na-ayọ ka m na-ayọ please look after your children. Teach them. Kụwara ha maka mmekọrịta, gwa ha ọghọm dị na ya, gwa ha uru dị na ya. Onye chelu mgbe eruo n'oge nke wee mee ya izozinarị ihe kwesịrị ka ha mara. Ụfọdụ ụmụaka ị na-ezoro ife amara na aka wee gwa ha ya amaghị ọkụ ọrụ ike gwụrụ aka na amịgharị n'azụ ụlọ ka ọ na-ejekwu. Ọ chọrọ agadi nwoke eje n'azụ ụlọ ebe ọ na ị na-eje taa eso m ga-eje taa ụta biko nne na nna mụrụ anya.